UGWUMBA nwere ike ịlụtara anyị dịka ọ dị nke na-atụkọ eto anyị azụ ụmụ ihe ndị ahụ mere mbụ ka ihe ji mara ọchịchị gị mgbe ị chịgburu achị. Well, ihe ji mara ọchịchị m karịrị akarị. Ihe ji mara ọchịchị m wụ ihe ndị bekee na-akpọ law and order. Ihe ndị ọcha na-akpọ due process, ime ihe n'usoro ya. Ofu ihe ji mara gọọmenti m bụ nke a na-akpọ Clean and Green Initiative, nke mere Imo steeti anata akara nke mbụ win first prize na 2008 wo steeti kacha ọcha na the whole Nigeria, 2009 steeti kacha ọcha na the whole Nigeria, 2010 steeti kacha ọcha na the whole Nigeria. All a huge success. All ihe obodo niile, even United Nations recognized that program as one of the best for rural dwellers. So that is one. N'okwu ihe ndị ọzọ asị anyị na-eme, agara m gọọmenti m gara na capital market gara eze ego a ga-eji rụọ ihe a na-akpọ Wonder Lake Resort. Wonder Lake Resort ahụ ga-ewe mmadụ 2000 n'ọrụ. Ọwụkwanụ program ndị bank niile mere oversubscribe. Anyị wepụta ego bido ịrụ ya. Mgbe anyị hapụkwara ọchịchị, ego anyị natara na capital market anyị jikwere hand over to government, take over from us ka ha continue. Gọọmenti ahụ onwe onye ma ihe ha jiri ego ahụ wee mee. Program ahụ onwe onye continue ya. Ụmụaka niile adị suppose iwe n'ọrụ, nwe nke ewere n'ọrụ. Ha mechara gbanwee aha project ahụ kpọọ ya Blue Lake of Treasure Project wee kwụsị ya. Ị ga ebe ahụ ahịa eruchie na ya. Ndị niile wụ ndị ọcha chọrọ itinye ego na project ahụ, onye ọbụla nọ na-akpọ. Ụfọdụ agala court, ndị nke eriri ego ha. Ihe ahụ project ndị Imo nidiri. Anyị bidokwere ihe gbasara refinery. Anyị na ndị NNPC through President Yaradua anyị enwe ihe a na-akpọ Memorandum of Understanding ka anyị na NNPC nwee ike nwee mmekọ gbasara ihe refinery a. Anyị nwetakwara ala. Anyị mechara the feasibility report. Anyị kpọtara investors. I tinyekwere the first seed money na that program. Mgbe anyị hapụrụ ọchịchị, program ahụ anyị ọkụ nye ọpịa. UGWUMBA Mgbe anyị na-achị, onye ọbụla mana crude oil wụ $38 per barrel. Onwe onye anyị jiri ụgwọ. Ndị niile eji ụgwọ ma anyị bata na gọọmenti, anyị kwụchara ha ụgwọ ha. Mgbe ọbụla ọnwa gbara 25, onye ọbụla eriele salary ya, rie pension ya, rie gratuity ya. Onwe onye egburu, onwe ebe agbara ụlọ mmadụ ọkụ n'Imo. Onwe ebe a pụtara gide mmadụ asị na a na-alụ ọgụ. Onwe mgbe e nyere mmadụ ọrụ contract asị na eme ya publish, ede akwụkwọ maka ya. Ndị civil servant anyị nyere ha promotion. Ndị nkuzi anyị nyere ha promotion. Ndị traders anyị na ha na-arụ. Town Union President ọ ndị anyị na-esi n'aka ha na-enye ụmụ mmadụ loan ha ga na-eji emepụta ihe n'ime obodo. Rural water scheme anyị gbara number 1 na the whole Nigeria. Na program ndị UN a na-akpọ MDG. Anyị rụrụ 1950 water schemes. Mmiri na-agba n'obodo niile. Anyị planụrụ na mmiri ga-agba na kitchen niile. Ma ọrụ na anyị rụzuru afọ 8. Ma otem si agwa gị ugbu a, mmiri na-agba that 1952 water schemes. Onwe nke mmiri na-agba taa. Ana m ekwu na gọọmenti n'ugbo, onwe gọọmenti na-enwe ihe a ga-asị lekwa ihe ha rụrụ. Ma ihe gbasara gọọmenti wụ maka ụmụ mmadụ. Agụrụ na-agụgbu ụmụ mmadụ gị na-arụrụ ha building. Onwe uru ọ bara ha. Mmadụ ga-ebu ụzọ rie nri digodo nke wụ ndụ. Opurobios igwe ejenga. Ugbu a nwekwe hospital na-arụ ọrụ. Anyị hapụrụ 19 General Hospital onwe nke na-arụzi ọrụ. Anyị hapụrụ 31 medical consultants. Onwezi nke na anyị na-apụọla, enwezi otu medical consultant nọ n'Imo State. Anyị nwere 46 medical rural medical scheme. Ha niile anwụọ na ahịa eruchie na ha. Local government election for 8 years. Emebe ya nke emere few months ago, aga akpọ ya local government election.
town unions niile enwere about more than 600 town unions. Government gara mee ha abolish. Ha gakwara court with a judgment. The court to say reinstate them tinye kpọghachi ha back n'ọrụ. Onye kpọghachiri ha back. So ọ wụ oke n'ọrụ m ịbịa mgbe a ga-eswe m in na 29th of May 2019 by the grace of God. Aga m akpọchi ya ndị town union niile. Aga m akpọchi ya ndị 10,000 job niile nyere ọrụ ga-akpọchi ya ha. Development center 46 of them aga akpọchi ya ha. Ndị niile local government chairman achụpụrụ n'ọrụ ha win a case na court. Onwe onye kwere eme obey court case a. Aga m eme obey that court case. Ekuku Owere nke akụtụrụ mgbe court si onye akụtụkwele ya. Aga m eme obey court judgment on Ekuku Owere. Ndị niile na-ara ala ha n'ụzọ na-adịghị mma. Ụbọchị ahụ a ma enyehachi onye ọbụla ala ya. Ihe ọbụla arụ n'elu onye a ga-ewere ya. Ọ arụ first story building onye a ga-ewere ala. Ewere m ụlọ akwụkwọ 46 schools hand over back to the missionaries. I know the process of hand over the balance, including primary schools. Manjinji, Ejie. I won I win the election, but I win the election 2011. Agma la chikwa hand over nya chikwa schools ndị nke fọrọ afọ